This is what Blord posted initially oge ife a niile bidoro kpatara ife anụnwa ji were abakịta tribal issue. Do you understand me? Let us set this record straight ka o doo ewu na ọkụkọ anya. Ndị ma eziokwu ma eziokwu. Let me tell you something that you people don't know. Nwanne adị m eme ife tribe o. If you are good, you are good. If you are a bad person, you are a bad person. Onwere ebe egburu aja ngwele anụlọ. Ngwele niile bụ mmakpu onwere onye ma nke afọ na-alụ. Ife ọbụla dịbụ oke dịbụ ogene. Do you understand me? Adị m eme ife tribe. Oh, na onye abụ my tribal man, so because of na onye a mess ya up, abịa support bịa support bụ ihe adịrọ mma. No, I don't do like that. Mba, adị m eme ụdị omume ahụ. Naanị ka unu na-aghọta the reason ọ ya mpụta ebe a na m agwa gị hapụnụ Verydarkman na Blord ihe abụ their own personal banter. Wepụnụ ihe ndị Igbo na a na-fight ndị Igbo na this issue because afụgo m ebe a lot of our people na-epostugharị ife m aghọtalọ. Na Blord posted ịghọtago before oge Verydarkman je China ọ na-crash ya business personal business because onwere business ndị Igbo Verydarkman na crash and Verydarkman apụtara say that na ọ ya crash business ndị Igbo. He never said that. Onwe ebe ma Verydarkman ọ ta social world postuola anyị na social media. Do you understand me? Ana m support mmadụ with my brain, logic brain, ọ bụrụ emotional ihe adị m akọ ife a unu na-akọ. Agwa m na adị m eme ife group. Otu mfe ife dị mma agbaghị dị anyị na ife a dị mma. Mfụkwana nke adịra ma pụtakwa m ebe agbaghị ọ gaghị onwere onye abụrụ m oti mkpu onwere onye adị m eme ife eye service adị m eme ka notice m. I no send you. Nwanne ịbụrụ ọgaranya bụ na be gị ka ebe ya. It's none of my business. Are you paying my bill? So why will mma pụta na social media bịara aside mmadụ because of na onye abụ my tribe? Why na the person is messing up? No, Adam akụkwa na ụda aka. Now, if I get an Blord post if also that na person stand up say he won crash Igbo people business with less than 200 phones. Now, kedu if you were add the Igbo people because what if I need bukolu niile ụmụnna anyị ndị nọ na China. Iche na ọsọsọ ndị Igbo na-abịa China. Ndị Hausa ọ da-abịa China. Ndị Yoruba ọ da-abịa China. Ị ka ndị Yoruba azụ res and Gaddafi bụ terrorism material. Kedu if unu na-akọ dị ife a? Ọsọsọ mụ na gị na-abụ na-eme business na Nigeria. Ị mara Northern Nigeria kịta na-abịazi China kịta kuchie kontena buru ya na-abafa ị na-afịa na social media. Ben onye anụnwa Blord na Verydarkman nwere onwe ha personal banter fa na fa suppose setụrụ nwa unu wee na-adrag ife ahụ na-aba tribal issue. Why? And onye kwuo ya like this unu asị na anyị na-support Verydarkman na anyị na-akpọ ndị a support